Nwanne m onye Igbo gee ntị. Ihe a news si from Amnesty International. Do you understand me? Ị mara mụ na gị na-abụ nọ na South East bụ ndị Igbo. Ihe ọbụla na-eme anyị na Nigeria, anyị na-shout ndị Amnesty, abatara anyị ọsọ enyemaka, ị na-ayọ ha, na-akpọ ha afa. Na achọrọ m ịkọwara gị ka ị wee ghọta na mụ na gị na-abụ nọ na big trouble. Ma ọ bụrụ that na ife na-eme na South East continue, ma ọ bụrụ that na mụ na gị na-abụ ewelile anyị gụọ eze anyị ọnụ, mara that na onye ọbụla ndị ilo gbara okirikiri na-eche ndụ ya nche mgbe niile, mara that na onye ọbụla ya na ndị mmụọ na-erikọ nri na-eji ogologo ngaji, na ọ ya abịa ebugharị egwu ebugharị ọnọdụ. Ihe m na-abịa ebe a ezighị bụ ozi. If you like, hate me. If you like, unfollow me. If you like, na-share my pictures na mbụ Sabo, na mbụ Fulani Blood, na mbụ agent of zoo, na gọọmenti na-sponsor m, nsogbu adịrọ. Mana ọ yara anaghị ama ịpụta ebe a na-agwa gị eziokwu. Like I always tell you people, agwara ngị na igwe niile jekọ n'ụzọ, anya ọbụla fụrụ igwe ga-ana ana. Izide na mbụ ụzọ jebe ma ọ na ibu m ụzọ jebe, mma apụta ebe a na-agwa gị the honest truth. And o nwere reason m ji ekwu ife m na-ekwu, ka enu na-agbaala m aka ebe na m gwakwara gị ma ọ bụ nwanne m nwoke nwanne m nwaanyị the honest truth. Na ife ndị Amnesty International na-repọtụzi the kind of buying innocent civilians na South East. The same people ahụ na-advocate ka fa bịa for your help. The help zi kịta na-report ụdị ka esi anapụ na-egbugharị ndị mmadụ na South East. Ị na-eche na ọya ha ya eteke mụ na gị na-abụ serious. Ihe ọya sometimes nne anyị ife a na-eme na ọ na-ewute mbụ na ife a abụrụ ife Nnamdi Kanu bargain for. Because ọ bụ na ụda ejiri onye bụ agụ, anyị Igbo ama ndị like this. And ndị ji elu Josu jidie si ka mụ na gị na-abụ mebisiwe be anyị. Ma ọ bụ na ịmalụ, ọ bụkwa na ịghọtala the reason eji wee jidie ife a bụ unu marike n'ife afọ unu na-eme. Unu chọọ unu ite ọnụ obodo unu to Somalia, no problem. They don't even care. Because ọ ha nwa nọ na advantage, mụ na gị na-abụ nọrọ na disadvantage. Ị na-atọ ọnụ South East ka ọ dị ka ọ bụla na onye ọbụla na-agba ọsọ na ya na ụmụnne m na-agị na-abụ akwa ifuru ife nke n'afịa bụ Zenkom jere eme na Lagos the other time. Many of them ọ dị ka ihe ị na-akọ ha n'aka ya. Ifuru ebe o ji egbe ana, ị na-agwa m ọ bụrụ that na South East dị ya conducive na ọma mgbalata chọwa ebe ọ ya agbada ana mee invest dị na a na-ekwu ya, ị na-akọghịrị, ị na-akọ ọnụ na ife Amnesty dere ebe a. First that na Amnesty International says at least 30 die in a separatist attack in southeastern Nigeria. And ịma ndị fa na-atụ aka. Now let me just read it a little bit. If you like, ikechekwa ya ma nke nwa bụ fine boy yo, ma nke bụ gentle the Yahoo Ifeanyi Okorienta. Do you understand me? O nwere ka isi wee nọlụ, mana ife ga-esi evidebere gị ma bụ Ifeanyi bụ ọ bụ na onwebụrụ onye Igbo dị innocent Igbo. Mana ọkwa adat na gị nwa bụ gentle na ịkwatugo ọbara onye Igbo enwere ife o mere gị, you will not go scot free. Because ọ na Igbo ka ịnụ fire achụba gị, kwanye die gị n'ebe ndị ahụ na-achụgharị gị nkịta, kwanye gị n'aka fa nwụrụ oge ebe eji idide wee ji ịkụ azụ. Sọsọ ife ga-esi efugo ma ọ bụrụ dat na ọbara onye Igbo aka ya dị ọcha before berie. Na ife ahụ na ka ngụcha olu gị ife a obere. Now ọ sị that na Abuja, Nigeria AP, at least 30 people have been by after gunmen attack travelers on a major highway in southeastern part of Nigeria. Rights group Amnesty International said. Ndị afọ ya na-agbakwufe enyemaka na report zere kịta na unu na-egbu innocent civilian. Ama m na ị ghọtara ife omeme. And ife aka Nnamdi Kanu na eze. Ị nụ na o nyere Nnamdi Kanu inye order that time si kwagwozu everywhere, but o kwechi nọ ya eme. Because so ha ma nọ ebe a ka ọ ya bụ obido ịmụrụ ife afọ. Ịma na onwere ife a na-akọ nwere isi. Achịrị gị nọla na azụ onye Igbo jụọ onwe gị the reason why katakata ji wee da n'ime agitation a. Is it that na onwego ọbụrọdụ ndị Igbo aka fada ọcha unu na-eme ife anụnwa mmegidere? Go and write ife anụ na-agwa gị, and they are crying for help.
in the name of na ipentere onye afọ na ọ bụ sabụ Fulani broad na ọ sabotajiri gị nwana unu elebelu ụdị ife a kịta na-abụ fine boy chọrọ ime Okwuluọla na Okwuluọla bịabara ụmụaka na-akwụrụ ya ụgwọ in a space of how many gịnị hour na somebody contactịrị anya bịa help somebody unu wee sizi kedu ife mee na osiri ụzọ afọ o si wee bịa naba wee gbalataba ebe nwana and ebe afọ ọ gbalatabara unu ma na ebe afọ bụ a danger zone. Do you understand? Unu chọọ ilebere Okwuluọla na gọọmenti kwụrụ ya ụgwọ akwa ya na Amnesty afọ anyị na-cry out of Abia to our aid na zia report rugo kịta na ije na their website efukasịa point ebe ba tụgasịrị aka ịchọọ ịghọta ịchọrọ no problem ịchọsị ya mapụta ebe a na-agụ unu bụ eziokwu mana ana m abụ mpụta mma agwakwa gị ifuru gị nwa bụ fine boy ifuru gị nwa bụ gentle and so many of unu nwa na-aza commander change kwenu perfume a unu na-agba o maka ọlụwago ndị Igbo afọ and ịmarata na ndị Igbo so ọ ya awa atakata akwụ ka pịa ọnụ ịmara mgbupụ eruo na o gburu nwanne ya abụrụ ologwu gbalagbala fere oke bụrụ ala kwere n'aka gha nku aka ọ bụrụ mkpali ọ bụrụ ozikwa ife ekwu ka a na-eme. A lot of people are complaining. Ya mesịa